n'ihi mmụba nke ndị na-anwụ ọgwụ aghara aghara yana mkpa ọ dị ịhụ na ha na-enwe ọzụzụ nlekọta ụbụrụ bụ nke ejizi maka ewe ube Drug Rehabilitation Center dị n'Agụlụ, kansụl ime obodo Anọcha. Ọ gara n'ihu wee mee ka a na-akpọ oku nkwado nke gọọmenti ilebanye anya banyere ịnwe ọgwụ ike aghara aghara ya na ihe ịcha aka mgba ndị mmadụ na-ezute banyere ọnọdụ a. Ya bụ ewumewu bụ nke ga-anabatanwu mmadụ 500 bụkwazi ndị dum na-enwe nsogbu ịnwe ọgwụ ike ya na nsogbu ụbụrụ. Ọ bụ n'ihi nke a ka onye na-anọchite anya Anọcha Constituency 1 n'ụlọ omeiwu Anambra Steeti bụ Honorable Nkechi Ogbuefi ji wee gaa njem n'ewumewu ahụ dịka a na-emerube ụbọchị ewepụtara wee megide ịnwe ọgwụ ike aghara aghara ya na ịtụ mgbere ọgwụ ike nke a na-emerube n'ọnwa June. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata ga-akọtọpụ akụkọ a. Ogbuefi kwuru na nleta ahụ bụ iji gosi obi ọmịiko nakwa ịkpọku ndị mmadụ ịnụ agha megide ịnwe ọgwụ ike n'ihi na ekwesịrị inyere ndị aka ma hụkwa na ha nachihere n'obodo. Onye na-elekọta ya bụ ebe Maazị Chukwukọdịnaka Akataka kenere ya bụ onye omeiwu maka nleta ahụ ma kpọkuo gọọmenti ka o nyere ha aka dịka ọ kọwara na ha enweghị ego ga-ezuru ha iji wee lekọta ebe ahụ. Drọg adịla mma anyị hiri nne ebe 500 more than ọnwụ mmadụ inefọ na-adị wọs. Honorable Nkechi Ogbuefi ana m ekene Chineke n'isi ya wee na-atụ Chineke na nyere ya aka n'ọmarịcha ọrụ ọ na-alụ onye kwuo more bless ọ ga-eji nwee nghọta nwe amamife kacha amamife. Ndị ahụ abịara reta kenere Honorable Ogbuefi ma kwe nkwa na ha agaghị etinye onwe ha n'ịṅụ ọgwụ ike ọzọkwa.